alili ebuemu alili ebuemu alili ebuemu alili ebuemu ọnwụ dịba alili ụsakụsali ogwu mọga n'ọdụ anụ ọkụ n'aka na-efu ọnwụ bụrụ dike n'ọdịma alili ije n'ụwa ije n'ụwa ije n'ụwa n'osiri ike ka ndị na-aṅụli n'ụwa ka ndị na-akwa akụkọ ije n'ụwa mụọ eji ego m ije n'ụwa pụbekwa m onye nwụchalụdena akụkọ ije n'ụwa mụọ isi buka na-eye isi buka na-erie igwe niile jego ọnụụzọ isi buka na-erie isi buka na-erie igwe niile jego ọnụụzọ ọnwa mara onye eze ọnwa mara onye eze ọnwa amaghị onye eze gbedike gbedike ụbọchị ọgụ achọba dike ụbọchị ọgụ achọba dike ọnwụ eme malụ ọnwụ n'ime malụ ọnwụ n'ime lebe ife dị njọ ọnwụ eme malụ ọnwụ n'ime malụ ọnwụ n'ime lebe ife dị njọ ọnwụ na-eweta nsogbu ọnwụ na-ebute nsogbu ọnwụ na-eweta ntiwe obi anyị na-eli na ọmali ife ọ na-eli ndị ezigbo mmadụ anwụsịala mana ọ bụ uche Chukwu ka a ga-eme ya weta ọ bụ ya ga-ewelụkwa maka na onwere onye ma mbọsị ọ bịara ụwa ka o ji ama mbọsị ọ ga-ana Chief Gabriel Nwilo eze a na-enene bak obi efue eze anyị afụrụkwe eze anyị omeka ozuo ọra eze anyị ọnwa na-etili ọla jee nke ọma chikele gị akpọrọgo gị ezigbo ife ada atọ Chief Gabriel Nwilo eze a na-enenebe akụ ana afọ mụrụ amụma na ndụ ifu mmadụ dị na Lagos ana asị na oke osisi daa ụmụnnu na-efewarịsị ya ọnwụ gburu Chief Gabriel Nwilo eze a na-enenebe akụ ọ dịkwa m alili ije ndị nze n'ọzọ adazi nakwa fa na-ebe maka ọnwụ chi Nwilo ndị nze n'ọzọ adazi nakwa fa na-ebe maka ọnwụ chi Nwilo Chief esi Obikili Ezani ndị nwe ọzọ Ezani isi mmiri Ezani mmadụ abụchi Ezani ochi na nwata kedu maka Chief jiri ọnụ ọla Ezani eze nne ya onye chisoka na-akwa ọsọ dị ọnwụ gburu Nwilo eze a na-enenebe akụ ana odogwu dunu awọrọ Igbo dunu kpaka ọzọ yetọrọ dunu ọzọ dị n'obu ọzọ kpakara kpaka dunu eze dị
alọ duna wọrọ Igbo kedu maka Chief Bat Ọnụgbolu Ọhamadike dunu gidigidi duna agwụ dunu nga ọ na-adị former speaker Ojembe Enwilo Anambra State House of Assembly Ikenga Glade I Barrister Chief Bat Ọnụgbolu dunu gidigidi hey igwe niile jego n'ụzọ wee na-ekene Chief Ben Enemo President General ATDU Adatinu Ezani Obiadichie Ezani Ozuome Ezani Chinechendo Ezani Chinyerugo we love you so much if Adatinu Prọfesọ Bukago na-akwa maka ọnwụ ji Nwilo Ezani n'ebe akwa na dim onye baro dim etoruwe dim idejogbu dim ububenyi ọnwụ mere anyị ncha o kedu maka Chief Sibele ọnwụ ezi ọkwụ aka m dim Chidera n'Odego dim Ugochinyere dim Akụnetigbu ndị ilo dim Chionye adịghị n'izu ọnwụ ememalụ ọnwụ bụrụ onye ji eje Ezani n'ebe akwa na ndụ Nwilo ana kedu maka Chief Okafọ Nwosu Prọfesọ Ezani Akụnesi Obike Ọchịrọzụa Ezani Ọchịrọzụa Ezani Ifeamalume Ezani Otorue kenere m ụlọ gị Iyom Osodieme Ekene Chief Boni Alachie Okwelume USA India Chief Obiako Nwanakwa Ezani Udogama Ezani biko kichanya Ezani Agụneji Ibe Ezani Ọzọchikwado Ezani Ezechiakwere The Clan Chief Amolu Adama onye ọma dị maka ugbo nwata akụbuo ọgwụ aka m ọnụ mekene bịa tinye ọnụ n'egwu a dim akụbuo nwata dim anọchie dim eziokwu bụ ndụ dim Ezechi akwadoro akụbuo ụbọchị kwara nna gị ọ dị ka na-agba ọfala iji efi eme ọgọ eziokwu aka m ọnwụ bụrụ chi Nwilo ana m ekene Chief Pius Nnorim Ezani Amaolu Ezani Udadigo
Chie ekene kelelu m Chief Obiadi Ezana nna ya erugo Ezana isi ọha Ezana ọdụ enyi Ezana ndedibo kedu maka Chief Ugochukwu Godwin Ojiako, the youngest professor in London. Ezana Amagomilo Ezana Akadezigwe Ezana Obina Kweze Ndedinobi Ojiako agụ igwe bike His Royal Highness Igwe Robert Nwankwọ ogene nwana adazi n'ebe ndị igwe niile nọ na Anambra fancha na-akwa maka ọnwụ ji n'ilo kedu maka okwute ndị Igbo His Excellency Governor Peter Obi CON oso akwa maka ọnwụ ji n'ilo okwute Igbo niile anyị kwụghị n'azụ the first governor to be appointed as a special advisor finance to the president, the first governor to serve 2 tenures, both in New and old Anambra State, the first governor to come back from impeachment, the fourth governor to reclaim his mandate through the courts. CEO Adacor Pharmaceutical
ọdụkọ na mba nwanyị Baka Ọchịọra Mrs. Christiana Ezeobiora, President General ATD Women Wing Adazinu Lagos Branch Education. Ọchịọra ụmụ nwanyị na Lagos nọ n'akwa ebezina ọnwụ gburu ji nwilo eze na-enenebe akụ ana ọdụkọ na mba ezi nne biko hicha anya. Kedu maka Dr. Antonia Sowunmi, Lagos University Teaching Hospital, Consultant Radiation Oncologist Akwazina. Mrs. Beatrice Akuba, USA, Business Administrator and Sociologist. Kedu maka Mrs. Ayesimoju Gloria, London, England, Business Administrator. Dr. Peter Mwino nakwa Dr. Atingi Biko Bijanya na mmadụ bụrụ Chukwu n'ụwa na-arụgemekwa. Consultant Physician Occupational Medicine. Dr. George Obikili, Chuboy, International Consultant Ophthalmology. India. Ekenekele Mr. Joe Ezeobiora, Engineer. Manchester Akwa, Chief Gabriel Milo. Mr. Dapo Sowunmi, Ogun State Kiseje, Consultant in Personal Management, Ogo, In-law. Ekenekele Mr. Lighter Isumoju, Ekiti State Ikisije, Accountant, Business Consultant, Ogo, Osofia, Dr. Tiobelong, Second Vice President, ATD Adazinu, Emelitu. Kedu maka GOC Okeke, ọnwa ị na-eji na-adabian India. Ambuli gbabulu egwu na bọkpa ifufe, onye ka nchọjebe na agụrụ odogwu nzakọ n'obi ọnwa CEO MD Joel Pharmaceutical Group of Company, Eric Okoye. Ọnwa niile eti ọnwa tikele mụọ ọnwa mmadụ bụrụ Chukwu n'ụwa na-arụ ga-eme. Kedu maka Fize Obikili, Odela n'Odego? Ana m ekele Maddox Chiyerugo. Kedu maka Injinia Godi Akwụba, Ichiechi kwadoro Civil Engineer? Ekenelere m Ike Ojukwu, Consultant Gynecologist, Atlanta, Georgia. Professor Anesi Madubia Keneli, Consultant Cardiologist, Dr. Kenwaso Onumekenegio, Consultant Physician, Atlanta, Georgia. Onye jigiri n'oji ife. Chief CY Agupugo, Atlanta, Georgia. Nnabenyi. Kedu maka Chief Kenneth Iwelumo Alibo Ọdụchugbo? Chief Oseloka Obaze, Secretary to State Government, Anambra State. Onumukene. Kedu maka Chief Mrs. Richard Obi, Head of Local Government,
Administrator Mr. Matthew Obogo Utum Ekene Mr. Pius Enidom CEO Bimbat Pharmaceutical Francis Aneto Chairman Osuome Kindred na Adadinu Gymnast Ejidike Eza Notie Dora Ukwu Osimu Kenele ya Chief Charles Ejidike CEO Challenger Oil and Gas Odogwu Nwamu n'ọrụ ukwu Maazị Augustine Belonwu Onumu kenere gị o kedu maka Mr. Chibo Belonwu ogene na-adazi nnukwu ekene kenere m Ichia Honorable Sir Isi Anaharu PG Emeritus adazi nnukwu Onumu kenere gị o Professor Ken Nwogo Head Department of Law Nnamdi Azikiwe Ototo nwa Angaba Bakele Odogwu Prince Nnuolu Eze nwa onye jigiji mmadụ onye nna ya bezi ma n'eze ka ọ ga-abụ Prince Nnuolu ka njọ gị a na-azụ eze asọ International Business Tycoon Architect Pons Obiadi Nwanze Ekene m Barrister Emeka Chidoke my chairman and Ochalupu government area Otumu Keneria Magijo Omudinjo Dr. Sam Obiekwe transplant surgeon California USA Kedumaka Chief Sam Afam Afubuomu Engineer Noka Engineer Tiwaya Neto Ichia Ugonia Chairman Obi Nwanne 8th grade Adazinu Integration Ekene Michia Ifeanyi Obiadi Isu Obidi Bobo Kedumaka Barrister Evarisus Mobo Chinyelugo onye jigi na ji mmadụ ụbọchị kwala nne gị Chinyelugo efi gị ji eme n'ọjị ụmụnne okwu efi ụmụada okwu efi ndị salefere okwu efi ndị tiri egwu okwu efi Barrister Josephine Edochie Onumu kenele gị kedu maka Tony Ajabe LSC Connection Real Estate Developer Onumu kenele Engineer Boni Akuba Emelika gị nọ Okooko kedu maka Barrister Koyede Gate Alabi all the way from Obomosho Onumu kenele unu mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme aye ọzọ emezina aye ọzọ emezina aye ọzọ emezina mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme Eze na-enene bak obi efue nna mụrụ ọmụmụ nna Dr. Joe Nwilo ka mkpụrụ obi izu ike na ndokwa eme aye ọzọ emezina aye ọzọ emezina aye ọzọ emezina mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-enwe ekene ndị a si n'aka Dr. Joe Nwilo o ji wee na-ekene ndị bịara kacha obi maka ọnwụ nne ya maka na a sị na girigiri bụ ugwu eze ụbọchị mmadụ kwara mmadụ ka ọ kwara onwe ya